O nwere m chọrọ ịghọta ka ihe m na-anụ maka Soyinka na otu nwatakịrị ha na-abakọrọ ụgbọelu nwatakịrị wee jụ na ọmanye hapụrụ Soyinka oche nke dị tụrụ obi dị nso. Achọrọ m ịjụ ma Soyinka bụ nna m ukwu mana achọrọ m itinye okwu ọnụ n'ụzọ abụọ. O nwere m chọrọ ịghọta ịma na ọ bụ na enyocha na tiketi a ga-enwe nọmba oche ma ndị chọrọ ịba ụgbọelu. Ewe ndị oche ha bụ ịnọ windo nso ma ndị nke ha bụ ihe a. Ihe m chọrọ ịjụ ọ bụ na nna anyị Soyinka ọ na o nwere ka o si na olezighị anya wee chọpụta oche o kwesịrị ịnọ, chọpụta oche o kwesịrị ịnọ ka ọ bụ na gịnị meziri ọ chọziri ime nke ma abụ m naija prọfesọ Nobel Prize gịnị manụ whatever. Achọrọ m nke a bụ otu mana ịma ka ị na-ezikwa okwu anya ọ ka ị na-ebazie ya anya mana ọ ga-abụ ịzọcha ihe a na naija ijekwa ebe ọzọ ga-azọ, n'ihi na o doro m anya na ọ bụ na mba ofesi ihe dịka Amerịka maọbụ na UK maọbụ na mba ọzọ ya nwa ga-anọkwa n'oche asị ya nọrọ. Ọ bụ gị eziokwu ka anyị gwa onwe anyị eziokwu. Nwa okorobịa ahụ kwa ọ bụ eziokwu na obi adịghịkwa ya mma. Soyinka makwa ka abụọ si kwado Soyinka marakwa ka o si kwado mana iwe dị ayọ mma n'obi. But ọ bụkwa na nwa amadi eburole gị ụzọ nọrọ n'oche dịka onye nwere isi awọ, ọ bụ na ọ gaghị adị mkpa ka ị nọrọ na nke ọzọ mana ọ dịghịkwa mma o. But o nwere ihe nwa okorobịa ahụ na-akụzi. Ihe nwa okorobịa ahụ na-akụzi bụ na mmadụ ekwesịghị ịdị ihu abụọ maka na ọ bụ onye a eme ihe ị na-ekwesịghị ime. Ọ dịkwa mma n'akụkụ ahụ kama na o kwesịrị ọ kwanyere nwa amadi ugwu dịka onye isi awọ. Mana ọ bụ na ilezi anya n'ihe Soyinka mechara kwuo, Soyinka kwuru ha sị na ihe nwa okorobịa ahụ mere na ọ dịkwa ya mma kama na amaghị na o nwere ike mee ka ndị mmadụ gbakọọ ọnụ. When people gathered together, he was kind of embarrassed, But as for the young man, he even introduced a discussion with the young man, and they discussed for a long time. Mana mgbe ndị mmadụ bịara gbakọzie ọ dịzị as if na nwoke amarozi ka o si kwado, ịghọtago. Emechazie ndị social media bụ eburu ihe niile n'isi na-achọ igbo onwe ha. Ụfọdụ sị na nwa okorobịa bụ onye nzuzu, ụfọdụ asị na Soyinka mere nke, ụfọdụ asị na o mere nke mee nke ọzọ. Nzuzu ma nke mechara mee Soyinka nara nwa okorobịa ahụ akara ekwentị ya, ha abụọ na-akpa. Ị nọrọ ebe a na-izuzu mụ na gị na-akpa nkata na-aba mba na onye mere nka na onye emeghị nke ọzọ. Ndị mmadụ aghọtaghị m ihe ndị mmadụ na-eme. Ndị Naija ụmụ soshal midia, ụmụaka Instagram ọ dị egwu. N'eziokwu ọ bụrụ na nwa okorobịa ahụ ahụ pasịtọ akwa na ọ ga-ekulele ya n'oche maka na man of God kulele ya n'oche. Ọ bụrụ onye were ya n'ọrụ akwa na ọ ga-ekule ya n'oche maka na oche na Soyinka agaghị abara ya ụlọ ọbụla. Nke a bụ na akpa gị ya mere o ji ekpuchiri. Nke a bụ otu. Ọ bụrụ na ị chọrọ ime ihe merụọ ya n'isi, nke a bụ abụọ. N'eziokwu ịgwa gị eziokwu ma ihe mma ikwu n'okwu a ihe chọrọ ikwu bụ ndị soshal midia drama karịa too much. Ngwa unu wele ka unu tiwo were ebe m chọrọ egwu unu agwara m okwu ngwa ya dị azie. Ngwa daalụnụ.